Today is a very good day, and we must rejoice and be glad. People who have to way with the presence of mommy because mommy is one mother. I told you, oh, mommy, oh, Sissy, Nanti ujian di beberapa negara Indonesia. Kita sih memang mau congratulations, congratulations. Mau MC, memang. Ya apa? Nanti kita cari mau di mana? Mau baik di Indonesia. Indonesia nak topan mau sampai pun congratulations. Itu lupa ini. Lalu ini orang dari mana? Di mana itu mau di? I just see the otherwise the group here another. DJ you will not here, not the American increase the volume.
anyị chọrọ gị na tebụl ebe a eze nwa mmadụ n'okwute mmadụ ọ ga-adịrị gị mma ụmụ ọmị ọ bụrụ na anya na isi na famili nke ndị be eze ewepụta wee pụta biko Ezinne Patricia eze wepụta nwangoli ụmụ agbagha ka ọ dị ndụ nwee ahụike wee soro anyị wee celebrate ya. Because of that, we are going to give glory to the Almighty God. I can stretch forth. Ndị nọ na tebụl biko gbatịa n'aka were aka ma ọ ga-etụkwasị aka Ezinne na tebụl. Ọ bụrụ na instead of the name Jesus ayawa keeki a ọ bụ o doro anya J E S U shout Jesus. Onye Chukwu pere mmanụ anyị na-ekele gị ọ ga-adịrị gị mma na nke inwe ike na-ajụ ọ gịnị ka a na-akụta ihe a mana ndị 1980 ya aghọta bitin a ọ bụrụ ụmụazị ọgbara ọkụ ndị kọmputa eji ha ya aghọta ife na-ada ebe a ọ bụ na amụ na 1970 ịma na ị ga-aghọta bitin egwu a ndị otu anyị ya na-eme ife egwu ka a na-eme adịrị arapụ isi aka baboro
nwere isi apụkwa bụ n'ife ọbụla a na-eme. Tata bụ ụbọchị akara aka isi celebration. Ọ bụrụ na iru gị na netwọk adịrị ya, biko tinye ekene netwọk. Onye ga-ekele ekwe na eze na-eme imebụgo nke izi ọfọ nke ịbụọ, ọ ga-afọkwa nke ịtọ, maka na ma arụcha ọrụ oyibo na be gị anyị akwụ m ụgwọ ọrụ. Egwu a ka mama ga-aba, mama na ebe ọ nọ na-ekwe n'isi maka na o tere na ọ gbara egwu a mgbe ọ dị n'agbọghọbịa. Ijere onye akụkọ ka esi agba egwu a ekwe na eze na-eme nyachọba ihe ọma ka a na-eromi ihe ọma ka a na-eromi sọsọ ihe ọma ka a na-eromi ahụrụ nke ahụ ka esi agba mmiri ị bịa n'otu a ka esi agba egwu a biko unu afụghị ọsọ otu a biko onwekwa onye ekwe na eze na-eme onyenwa emetụkwana aka imetụ aka na-eme ha ndị ekwe na eze na-eme ebe nna abụọ nke mụ na ndị agha azụ okwu ebe a biko na-abịa n'ikwukwu ohu ebe mbụ ịma na nka bụ anyabeghị anya mana nwere ife na-emekwa ekwe na eze na-eme gbarataba onye na-agba egwu abịa n'ihu biko na-emebiere nchio biko nye na-efe na nnukwu mmanụ mbata obodo awara ọsọ uwe na-afụ ya ichetu mba ihe nwa ahụ ọ chọrọ ịchọ ọtụ ego ekwe na eze na-eme ozorego ka mmiri na-azanye azụ na ebe ego asị apụta ego onye akwụkwọ
ndị CMO St. Mary's ọ dịrị esi CMO St. Mary's ọ gosi na mama na-emebe ọfụma ma wee sị ka ha bịa soro wee kporie ụmụ nwanne ori anaghị egbo ọtụtụ afọ Efe Tuli, muna kuchifia nezere me. Ikole dikora. Iba ọlụkwu. Akẹ́kọ̀ọ́ gị na-esu na-asụ wee dị na mma iji maka ya na-ere. Mụ na late Obi Akadiugo dị na mma niile. Mgbe m gbuchie ma na Nkwele village, mmanya na-arụkọrọ ọrụ. Ọsọ abụ Nkwele na di m ụba na mgbe ahụ maka na Obi anyị nwere gositere ya mgbe ahụ. So onye ezigbo enyi nwoke mmanya na-abụ dị na mma. Mgbe nụ ihe mụmụ ya na-eme wesa mma abịa ka m kwụ iri ya maka na ọ bụrụ na ọ nọ mma anọghịrị ebe a. Kedu kwado ihe na-agwa mama n'ụbọchị taata dịka o so ọlụkwu wee tọọ ọgbọ ọfụrụ m ebe a na-enwe aṅụrị n'agbanyeghị etu ike si dozi ya ọfụrụ na-enwe aṅụrị mụ na esicha na foto ekwu na Chineke ga-enyekwu ya ogologo ndụ ma ọ nọgbuola anyị ọ celebration ka o metode so nọọ ihe iji nye Chineke ekele ọ kpọrọ aka n'ihe Chineke nyere from 70 to 80 extra 10 years ka nwekwa mmụọ so na ekele ga-adụ Chineke ekwana ihe na-agwa ụmụ ya na ụmụ akwụkwọ ya na art ihe obi na art ihe ahụ atọ ka ha na-abụ aka na art afọ m ekwe na eze na-eme fụ the senior brother ka anyị nọ na art ọfụma so na nwa adịghị eriri anụ na ya riri ọmata ahịfịa ị na-efi ihe na-eme ebe ọcha mme yes anyị na-asị gị nna a ga-abụ gị mgba Sisi mana ọnụzie ndị weta akaụntụ nọmba ka m kwere ụgwọ nwaanyị na-arụzi Nkechi nwaka ego mana onye anyị na-esere today bụ ọmarịcha ịna-egori anya ụmụ ya bụrụ nke edere n'ide o wepụrụ okwu tii abụrụ nke anụta n'ọgụ maka na o nwere okwu tii anụta n'ọgụ ibu ya na-anọdụ ọgụ anụzi ọgụ n'ụmụazị eziokwu ike Alright, ladies and gentlemen, we want to call the cake right now. As I call the name Jesus Christ, we are going to call the cake. Because it is by the mercy of God that you are alive to see your day today. See here. Okay. If I spell the name Jesus, you call the name, you call the cake and the last name as the last letter S. Are you ready? Yes. J. Give me E. Give me S. Give me U. And
Okay, Afambo, Mr. Okay, this one. Okay, Afambo, Mr. Francis. Onye na-eme ihe bụ my younger sister, mụ atọ ya directly, so afọ ya bụ Chiamaka. So mbịa ebe a nwanne ụnyaahụ, awesị m na ha na-celebrate birthday, so wee sị ka m dakịta ya ọfa maka na ihe a na-eme dị m mma, m na-ala ike ebe anọdụ a na-enwe anwụrị onye ọbụla maọbụ peaceful and all that. So can you wait for sister guy? Just a little ezigbo mmadụ akpata tupu dị eze wepụta ji so ọ laikikwala ego so ụmụ nwanyị niile laikila ego ego bịara ya so onye na-agba mbọ ọ na-agbasi mbọ ike ibu na my company nyewa na-help advertise product so onye na-agbasi mbọ ike marụkwa akwụkwọ maka na ihe ọgụ na school bụ English so onye mụ ezigbo akwụkwọ na-akụzikwa so ọ bụ na eme otu esi pronounce ihe yes nkwe ike ime iti ya ọ kụzielu gị ya so ezigbote nwanne m nwanyị. What do you wish her today? I wish this is just the beginning of good things. So Chukwu nyakwa na mmadụ nyekwa mmadụ akụnụba a na-eme ike ya anyị nwike the next one emekwa even bigger. So what we are praying for long life and prosperity because nke onye liko bụ ana so ụdị ya anụwa Chukwu gọzie mmadụ ekwesịrị ka a na-eme ya mgbe ọbụla because enweghị dịka nnọkọ ụmụ nwanne so ọ bụrụ ndị kwere okwe n'ụlọ ụka si na-eko si dị mma so this kind of thing ụdị ebe ọ ya abụ ịchọ m ịfụ m ịbịa na be anyị ma mfụ m ebe ị ga-afụ mgbe ebe a na-eme mmemme na-enwe so ụdị ya bie na like so this kind of thing I'm praying for it to happen more often. Enwe ụzọ mee mmechi na ndụ ya tata bụ birthday ya anyị na-ebikwasa aka ụzọ a ga-eme ndị niile si ya mba ma ebe ọ na-achọ ọrụ ma ndị chọrọ inye kọntrakt na ihe niile ebe ego ga-esi pụta today a ga-echange mind. Yes, I get change mind. See yes. So we are praying for God's grace, God's blessing, and we thank God for making this day possible. When you're gonna be able to get you, Oba Hage Juana, I can't Amen. So Kachina because you. I want a Michigan. I want a Michigan. I'm
What can you tell us about your wife? John is 2014. I've been going. She has been a wonderful woman. But she's a wife. Before I got married to my wife, I was supposed to get married to a white lady. But after the advice of Obiaka, I had to retain. I took my time to meet my wife. Finally, I found my missing ring in another town outside of Ruku from our Lord. She's a wonderful person. Today we are celebrating her. Not because we have so much money, no. Because she's a good woman. She has given me the peace of my life. And beautiful two kids. So today is a wonderful day. And I'm happy that you taking this shot is a witness to what is happening today. I appreciate it. And I thank every other person that has come around for taking this joyful moment. Can you do something to appreciate your love for her? And can I do something? To appreciate your love for her. I'm doing something. Let's see. Another one again. Yeah. Will I give myself? Will I give myself? Just one more. One more. Yeah. What is now? What is Yeah. Can you appreciate your husband? Just appreciate your husband and your wonderful That's the end of the